Ebu Governor Chukwuma Soludo. And according to the latest news anyị na-enweta na ya nwunye chi ịpụ apụ okuru ụmụ ejima pụtara Ekehit n'ụlọ mkpọrọ gọvanọ Neneye Okwesiho. Mmadụ dịka onye eze Jizọs ọkwanụ wayo ndị pastọ na-egwukwa ndị mmadụ ka ya onye eze Jizọs jikwa afa Jizọs nke were egwu, because na ndị na pastọ na-agwa ya na mmiri na-agwọ ọrịa na olive oil na-eme nke a na-eme nke a na-eme onye isi ọfụ ụzọ na-eme onye ngwọrọ gaa ije. Ebe gọvanọ anyị mana ife niile ahụ bụ asị. Ebe gọvanọ Chidozie Nwangwu ọ dụgo n'ọba aka ebe gọvanọ ọsị awụrụ na-atụdo na ya mkpọrọ 6 months, you still have the power imegụnụ ilerizi ha na-apụ family ha ji egba Easter na Easter ka a na-agba n'ije wee megụnụ wee gbara ha Easter. My able governor Chukwuma Soludo, the able governor abịa n'obi gị. Ihe nji bịa today na taa bụ Easter ka a na-agba dịka o si wee dị n'okpukpe ndị Kristian, ụbọchị eji echeta nkunite n'ọnwụ Jizọs Kraịst dịka esi wee kwu. Taa so n'oke ụbọchị na ndụ ndị Kristian, onye ọ na-awụ the main original Christian, taa wụ oke ụbọchị na ndị ya. And ebe gọvanọ Chukwuma Soludo ọ kwere nghọta na o nwere ụmụnne anyị ndị nọ na your custody, some anọghị years, some anọghị months. Mmadụ dịka Ekehit ọ nọghị for years. Mmadụ dịka onye eze Jizọs ọ nọghị for years. Mmadụ dịka Chidozie Nwangwu aka Akwatiwala aka n'ọba ọ nọghị for years. Mmadụ dịka Mmuo mmiri anọghị for months, going to months now, wee tikwaziere ndị ọzọ anyị amalọ. Tiri mmadụ na mkpọsido na ebe gọvanọ dịka o si wee gbatakwuru, o nwebeghị any evidence court finding on them na o nwere ihe ndị a committed eji wee tọ ha mkpọrọ ọ ejikwa ka detain ọfa. Mmadụ dịka Chidozie Nwangwu atụrụ ya mkpọrọ without na ya full any tangible evidence. Government of Anambra State ji wee tụ ha nga, ji wee tụ ya nga. Mmadụ dịka Ekehit onye eze Jizọs o nwere ozi ihe anyị na-anụ about them. Ebe gọvanọ ihe nji bịa n'obi gị today abịaghị m ịbịa kparị gị, mana ihe m na-achọ ihe m bịara ọwụ ka enene go na family gị nọkwa n'ube gị na-eriju afọ na-eme mmemme Easter na-echeta nkunite n'ọnwụ Jizọs Kraịst. Ya anyị fụrụ gị ụbọchị Friday, Good Friday, ịbụ nnukwute ọmụ. Ịbụ nnukwute ọmụ ụbọchị ụka ọmụ, asị Good Friday ụbọchị ụka ọmụ anyị fụrụ gị ịbụ nnukwute ọmụ. I think last Sunday emere Palm Sunday, ịbụ nnukwute ọmụ gaa ụlọ ụka. Now Gọvanọ Chukwuma Soludo even so called Jesus Christ gbaghalụ ndị kpọwuru ya n'obe dịka akwụkwọ nsọ si wee gba anyị na mere gụnụ na ọgbaghalụ ndị kpọdoro ya n'obe. Yes, ndị gburu ya na ọgbaghalụ ha, mana ama na enenecha n'ihe niile ahụ gburu Jizọs Kraịst o nweghị ndị black man nọ n'ebe ahụ nke o ji enwe onye Anambra steeti n'ebe ahụ. Ọ ndị ọcha gburu ya dịka akwụkwọ si wee gwa anyị. Esoghị wee kpọgbu ya, ịghọtara. And then na m esoghị wee kpọgbu ya nke Ekehit na onye eze Jizọs na Akwatiwala aka n'ọba na Mmuo mmiri ji wee so wee kpọgbu ya. No, still o mechara gụnụ gbaghalụ ndị ahụ kpọgburu ya n'obe. Ebe gọvanọ Chukwuma Soludo ana m eme expect na today bụ Easter n'ihi asị mgba ka m were because of mmemme ncheta n'ọnwụ onye nwe anyị bụ Jizọs Kraịst ka m were wee mee gụnụ gbaghalụ ụnụ. Ebe gọvanọ, you have the power to do that. Ọ sị anya wuru ndị nọ na mkpọrọ, you have the power to do that as a number 1 citizen of Anambra State 001. Mana ebe gọvanọ imeghe time agabụghị, you can still do it. Ebe gọvanọ imeghe today mee ya echi. Ọ kwesịrị iji gosi asị ezigbote onye ndu ịbụ, iji gosi as the main Christian ịbụ. Ụmụnne anyị ndị a anyị ma na o nwere ndị amụrụ nwa ọfụọ. Mmadụ dịka Ekehit nwunye eji ụmụ ejima na-abụ ọ nọ na mkpọrọ wee mụọ ha. And according to the latest news anyị na-enweta na ya nwunye chi ịpụ apụ okuru ụmụ ejima
kutere Ekehit n'ụlọ mkpọrọ gọvanọ nene ya ọ kwesịrị ọ na ndị agburu mmadụ gọvanọ eya afụ m ebe a ka m pụta kwuo okwu mmadụ dịka onye eze Jizọs ọkwanụ wayo ndị pastọ na-egwukwa ndị mmadụ ka ya onye eze Jizọs jikwa afa Jizọs nke were egwu because na ndị na pastọ na-agwa ya na mmiri na-agwọ ọrịa na olive oil na-eme nke a na-eme nke a na-eme onye isi ọfụ ụzọ na-eme onye ngwọrọ gaa ije ebe gọvanọ anyị ma na ife niile ahụ bụ asị. Yes, anyị ma na capital lie ebe gọvanọ why can't you tolerate onye eze Jizọs ka ọ nakwa nwunye wete nwa ọfụ nwunye ya mụkwara ya. Ebe gọvanọ Chidozie Nwangwu ọ dụgo n'ọba aka ebe gọvanọ ọ sị awụrụ na-atụdo na ya mkpọrọ 6 months you still have the power imegụnụ ilerizi ha na-akpụ family ha ji egba Easter na Easter ka a na-agba n'ije wee megụnụ wee gbara ha Easter. Na ndị Igbo tụrụ na akwụkwọ nsọ kwuru si na ọ bụrụ na mgbaghara adụghọ mmehie adụghọ na mgbaghara ya adụ. The able governor 001 of Anambra State biko mmadụ dịka mmụọ mmiri Ikechukwu eze na-agụ nwunye ya mụrụ nwa ọfụọ ụmụaka beghị wee bịa kpọrọ ya able gọvanọ were Easter a na-agba taa bụ Easter Sunday eji eme ncheta ọnwụ ọmkụnite n'ọnwụ onye nwe anyị were wee gbalụ ha Easter hapụ onye ọ na ka ọ nakwa ezinụlọ ya na ya fụrụ tangible offense ndị a kọmitiri na-achụwakwana na aja na mmiri n'ihu nna nna anyị ha ọrụ na onwere mmadụ ndị agburu ebe gọvanọ gwa anyị ọrụ na onwere ife ọjọọ ndị a na-emekarịcha ebe gọvanọ gwa anyị ọrụ na onwere onye ejidere asị nọ ndị a na-edu ihe oyi ebe gọvanọ gwa anyị mana ha ma abịaghọ maka nke ahụ mana ihe m bịara ebe gọvanọ praise and praise metụ aka n'obi gị reriziela anyị ndị a ha jekwu famili ha gbakọọ Easter ọnụ wit ezinụlọ ha gụ na ezinụlọ gị nọ na-enwelụ ndụ na-agbalụ Krismas Easter na-eri na-aṅụ na-echeta nkunite n'ọnwụ onye nwe anyị bụ Jizọs Kraịst dịka akwụkwọ nsọ si wee kwu ndị a nọrọ n'akụkụ nọrọ n'ụlọ mkpọrọ na-ata ikikere eze onwe ụkwụ na onye ọya awụ ka ọ dụrụ ya ka obi dị ya mma ịghọtara ọha ekwughị mmekwu I have to say it out since today ọ na-abọda m I have to voice it out ịghọtara ebe gọvanọ metụ aka n'obi gị hapụ ndị a ka ha nakwa ezinụlọ ha n'ọnwa mmadụ ka ha wụ nwunye mmadụ ka ha na-anụ nwa mmadụ ka ha na-anụ ndị a bụ mbi ụlọ chi ezinụlọ o nwere ni evidence enwetara n'aka fa ebe gọvanọ metụ aka n'obi gị release these people biko ka anyị na-ayọ chetakwa afa gị ese na afa gị ewu zeelu udo ka afa gị bụ ịghọtara ya dụrụ na anyị mma ife ọmụ ihe emekarịcha mma wee gba mbọ share in this video tag alụ m ebe gọvanọ Chukwuma Soludo ka o nweta vidio a ka ọ metụ aka n'obi leriziela anyị ụmụnne anyị a ọ na ọha ewute gị ọ na-ewute mnwa wa Agu Ojukwu ka a na-je ofu onye olu azụ olu niile ka a na-je ya dụrụ na anyị mma ya gazie